Nwabo Sofia Nwezigbo Nwokori na asị gị ife abụ Ugwumba. Kwanyere mba anyị ugwu, kwanyere Igbo ugwu. Ugwumba. Because very quickly get yourself set. Chairman because everything. So while that is going on, because once again can the chairman of CWO Lagos Archdiocese. Okay, home has you. Nige Jupiter na Gracia, Mrs. Nebo. I go to thankful. Me go what Napoleon could not do because I'm a man on onion as we high na swallow the whole dear. And as we high na sonalia will be because he just Mrs. Fallin Nebo photo. Thank you. And I'm a because very quickly Professor Reko Koye, the representative of architect Jake Ude, because I'm on a high table. Having said that, because I'm a Babato Mawai, I have presented our giant. Thank you. Professor Reko Koye since the check because of the prof I got on the very quickly uno manade kubo ojoku my announcement one I have to touch maka ihe ana ma anyem microphone to the chairman called dispense the oji. Thank you. Iwere oji anunwa iwejele ndị nna anyị mba ihe emepe ihe odaro ije iru ebe ha no emepele oji ọ bụ ndị nna anyị n'ebe a ahụ agozi the oji for us ihe bido from them were kire oji arute ebe a yodam ikeze ujele wa ka agozi the oji be kporo oji ka ita oji. Thank you. Opuro brush igwe jenga.
Igbo kwenu. Enugu steeti kwenu. Ndị Enugu kwenu. Imo kwenu. Abia kwenu. Ebonyi kwenu. Delta na ụmụnna ndị Rivers kwezuonu. Biko ihe abụọ ji dịrị anyị n'aka kịta. Chairman ekwuo n'okwu. The President General ekwuo n'okwu. Mme ewere microphone ihe nna anyị abasị ka ọ kpee ekpere n'isi ọjị a. Enugu kwenu. Enugu kwenu. Ọ ga-adịla anyị mma. Unu mara ọjị ada anụ oyibo na ife ọjị na-anụ Igbo na mgbe ndị asụsụ Igbo ka ọ na-anụ. Ndị be anyị si na onye wetara ọjị wetara ndụ. Anyị bụ ndị ga-atatakwa ndụ. Ibe anyị na-ayọ Chukwu ndụ nwoke ndụ nwanyị, ọmụmụ nwoke ọmụmụ nwanyị, nwoke kakwanụ. Chukwu ebe anyị na-ayọghọ ndụ, inye anyị ndụ, inye anyị be anyị ga-eji na-ene ndụ anya. Maka na bekee mejara injin mee injin ọhịrị, enye anyị ndụ, enye anyị be anyị ga-eji na-ene ndụ anya ka ndị dị ụtọ. Eke bịa tọọ ọjị, onye bịa tọọ ọjị, afọ bịa tọọ ọjị, nkwọ bịa tọọ ọjị. Ife anyị eji enye ụnụ ọjị bọsị ajọ mmụọ na ajọ mmadụ gbaa izu anyị na-eke egbuo efa. Fagba n'oye oye egbuo efa. Fagba na afọ gbuo efa. Fagba na nkwọ akwọri efa. Ife ọma niile dị n'obodo a anyị ga-eweli ya wekpali nwa obele dozie ebe a na Igbo si na ebe onye bigo na-eme gịnị. Ajọ ife dị n'iru anyị anọ n'azụ, ọ dị n'azụ anyị anọ n'iru, ọ dị n'iru dị n'azụ anyị anọ n'etiti na-abụ. Ịtụ arọ na-abịa n'isi njedebe. Anyị ga-anọ obodo anyị ebe anyị siri bịa. O nwere onye ajọ ife ga-eme, o nwere onye ife okporo ụzọ ga-eme. Onye tinye adịla anyị ma ya dịrị ya mma, onye tinye adịla anyị njọ ya dịkwala ya njọ. Onye ọbụla asị na ajọ ife dị mma ya mebe sabie. Chukwu anyị na-ekpe ekpere ka Enugu steeti nke arọ ọzọ ga-aka nke arọ mma karịa. Enu bịa taa ọjị, anyị bịa taa ọjị. Onye zie anyị zee nya, onye mefie anyị gbuo nya. Anyị adịghị eri bribe. Ka Chineke gọziere anyị ọjị a n'aha Kraịst Jizọs bụ onye nwe anyị. I remember that day.
know the extent is I say promote only people to have found a warning for this war. And I commend that this association I never knew this thing has been existing for some time. So I thank you very much. You know what is going on that the blame to the people for you. President-elect CW is president of CWO Lagos State. And the first only one hour, the first only 1 hour. I know that all just say some people that are offering, people that are offering. Offering. Now let's see Thank you. One more wine.
Opurobios Igwe Ejenga.
nwa bụ Ọsọfịa nwa Ezigbo Nwaokori na-asị gị ife abụ Ugwumba. Ndewo. Ọhaneze ekene m unu, Igbo niile ekene m unu. Asị m ka onye chiri ya zere. Aha m bụ Chibụzọ Ani, ogene ndị Igbo nke mbụ. Ihe rọbara ajogola akpati ise bụ ite eji sie ka akwụkwọ akwụkwọ isi tenisi. Ogene ndị Igbo na Bond FM 92.9 Lagos. Ọ dị mma gịnị na-ekwu ebe a, gịnị mere iji bịa ebe a taa? Ama m ihe njibe ebe a bụ na ebe a mụrụ anyị, maka na asị na bụzi a mụrụ ewu ka ọ na-aga ije. A mụrụ anyị n'Enugu ma gụnwa bụ Ugwumba. A mụrụ anyị n'Enugu kpọmkwem na Nkano. Abụ m onye ụgbọ ọka. Asị na ebu okpọrọta mkpata ma icheta ebe a mụrụ gị ihe m ji bịa dị ka onye ụgbọ ọka bịa n'ihe ndị Enugu na-eme taa iji egosi mmasị m nwere n'ihe ndị n'Enugu ndị wawa na-eme taa. Dịka ị kpọfụrụ wawa kịta ka anyị jụọ nke a ka e ji akpọ ndị Enugu ndị wawa. Nke bụ eziokwu bụ na wawa bụ asụsụ ndị Enugu. Ị bụrụ nwa afọ Enugu ajụọ gị ihe bụ wawa emena ihere. Ihe wawa pụtara bụ wa no. Itekwezi wa ọzọ ọ bụrụ emphatic no. Wawa ịjụọ m ma chọrọ nke a m sị gị wa. Ejikwazi amụ ọzọ na-enye m nsogbu n'isi nsị gị wawa, which means emphatic no. Come rain, come sunshine. Na mma mme ihe ahụ m jụrụ ajụ. Ndị Enugu na-abụ ndị na-ekweta na ha ekwetekwa ha ji na ha jigo. Ndị Enugu na ndị Ebonyi ọha bụ ndị wawa na ụfọdụ ndị Anambra dịka ndị Ekwulọbịacha ọja bụ ndị wawa. Ha jụgharị ha jụchaghị ya ọsọ gị nye ha bribe ma ọ bụ aka azụ ọ bụrụ maka nwa ha jụghị kpamkpam ọ ya bụ wawa. Mana ụfọdụ na-ahụ ya na wawa bụ ndị na-emepere anya, mana were ka ihe si dị taa maza ma ndị Enugu na Ebonyi ma ha emepere anya ma ha emepere anya. Azịza ha dịzara mụ na gị na-abụ bụ onye afọ Igbo. Ọ dị mma tupu ya hapụ nke uru ọ bara bụ ya ịnọkọta gbazuo etu a maka na anyị ruteziri ụfọdụ na-asụ oyibo. Ọ bụ eziokwu na anyị fụkwara ndị Igbo ndị Enugu mana ụfọdụ na-asụ oyibo ebe asụsụ anyị kwesịrị ịsụrụ ụmụaka na-asụzi ya. Ka uru ọ bara bụ ụdị mmemme a. Ụdị mmemme a uru ọ bara karịrị ude ekwe. Nke mbụ bụ na ụmụaka anyị na-amụgasị na obodo atụrụ akpọrọ township. Ụfọdụ n'ime anyị ejebeghị ụlọ ma afọzi ịkpọ ụmụntakịrị anyị were gaa ụlọ kamgbe afọ 5, afọ 7, afọ 10 ruo taa. Mana ụdị mmemme a ka ị ga-eji kpọta ụmụaka gị ha were mara ebe ha si, maragodo obodo ha si, mara ọchịchị ime obodo ha si tupu na eziokwu ụfọdụ ma na abụ Enugu mana e jụrụ ọsị ga ama ebe saịdị m si asị ọ na-alụkwa Igbo ma ọ na-asụ Igbo. Amarakwana ejiji eji mara ndị Igbo ka ọ ga-abụ onye bịa na-asị nne m na nna m na-akpọkọ m eje ebe ndị Igbo ndị Enugu na-eme mmemme ụbọchị. Uru ọ bara erika agụbụ ya taa chi ga-abọ. Biko anyị mana nwaanyị kwere onye ọzọ mana were ohere a kene ndị Igbo na-ekiri anyị taa. Igbo mụrụ nze m ọzọ asị m nke onye chiri ya zere. Ana m ekele unu ma ndị nọ mba ofesi ma ndị n'ala anyị bụ Naịjirịa ma ndị n'ala Igbo. Asị m na ọ ga-adịrị anyị mma. Nchịkịta ataala ata mana chachata adịghị uru ọ bara. Ihe dị iche emeela ma COVID-19 ma ndị achị azụ akụnụba ala anyị ma ọtụtụ ihe dị iche iche bụ ọnọdụ ihe isi ike. Mana ama m na mgbe na-adịghị anya Chineke ga-ewere ọnọdụ wee hazicha ihe niile ka ọ dị onye ọbụla mma. Asị onye ọbụla nwere ndidi ka ọ dị ha na Chineke mma n'ọdịghị anyị. Ugwumba.
kwanyere mba anyị ugwu, kwanyere Igbo ugwu. Ugwumba. Biko Prọfesọ Reno Okoye, Prof biko anyị chetara biko come forward to take the award. Nne na-ekwe nke ọ nwere nke a nara Princess ihe a na-achọ ọ nwee this one nara ọ bụrụ nke a nara okay biko Prof biko quickly Prọfesọ Reno Okoye ọ nwere the award on behalf of architect Jake Ugbo. Presidente Emeritus Iyalahi on behalf of Enugu yes Obimen Sharp Pretu nke a nọ Opurobios Igwe Ejenga. President,
Now let me apologize. When I came in here, I remember that today is a cultural day. Coming in soon. However, the person I'm representing is staying in America. Therefore, I'm justified because I'm representing the cold winter. Thank you, Prof. You have described my brother perfectly well because he is a philanthropist. He is humane, very diligent, and we love him. That is why I agreed to be here today. Because even myself, I'm the President General of our town. And having accepted to be here to represent this young man who will now know the extent he is trying in our community. I say bravo to you people to have found a worthy for this world, and I commend that this association I never knew this thing has been existing for some time. So I thank you very much. Please put your hands together for him. At my president and the people around me, or maybe now, this boy, how could God place me here? Tell us nothing we can do. We have to give glory to God. And keep on supporting unity. We keep on supporting our people. And I know by the grace of God now, every good day next year, we are going to plan it that how do we bring our people up? How do we give our people scholarship? No matter where it comes from, we should have such a plan. Chief Nnamani.
Igwe Ejenga. Progressive Union. Yeah. The new world Progressive Union on the stage. New world clan Progressive Union. Because when I ain't talking about Christmas, Mụnwa bụ Ọsọfịa nwa ezigbo Nwaokoli na-asị gị ife abụ Ugwumba, kwanyere mba anyị ugwu, kwanyere Igbo ugwu. Ugwumba. Igwe Ejenga. You know, a short while back, more research, Makanoku make a job for when Patabuna could Asimna Ahmed because in a very special way, very mutually and Desmond Madeleine. Another time, violence, Omedo, the woman leader on the Lagos State, Honorable Iso, the powerful deputy, Adabiano now organizer, even in his country. I saw, ladies and gentlemen. For you. Chinedike dezi nke na-etu ake ka na-etikwa MFR unu lele Ugwumba ngo wole no Ugwumba
esibelu tata esibeba wese ọwa ka ya do asa na enwe nnukwu ike asamadọrọ tata ebe a anyị nwere the first meeting of ụmụ nwanyị dị na first class anyị na-eme this is na election mana asịrị na ma abịarịrị here mana wutere enweghị indicate competition so na-ezugbu a mana maka iji adị mma nwa na ndị Enugu asị nna mmadụ ihe ndị masị ndị ọrụ m na Enugu na-eme ise ebe ahụ ike ọkara ndụ mana ama na ebe ọkara akara ụlọ bụ voice of everybody in Enugu ya ka m ji wee sị maka abụọ nke afọ Igbo ebe ndị Enugu na-eme ife na m ejiri nwata iji ndị mụ na ha dị na mmadụ enwere maka na Enugu iwu kapịta Igbo niile dị ugbu a That's why I'm talking big and tough. Maka and that Enugu could not go. Ono wala kune nyam. That's the state where that. And that's the state and the where that. I get to talk to you. I would not look at that particular way again. I would tell you. And that Enugu they make fresh. Kanga logu noke. Afamo bụ Chief Mrs. Violet Uchenna Obiora onye ji ọnọdụ wee malụ. Awụ m Lagos State Ọhaneze ndị Igbo Women Leader. Ana m azụ afịa n'ogige ebe a na-akpọ BB Edu na Trade Fair. Ana m ele mmanya. Ana m kwa na motor spare parts. Ana m ekpokọkwa na ụmụ nwaanyị ndị eji Unique Diamond Women wee malụ. A na-eme maka na taa na-eme Enugu Day. Nya ka nji wee sị na ife akala tata dị too much. Enwere m occasion ebe a nwee ebe a anaghị ejecha ha ncha mana asịrị m n'onwe ka ọ ya adọ Enugu Day dele ebe nwelu friends mata na Enugu wuo agụwazie n'Igboland akpọrọ Enugu ma na agụtara ya mwesị na mma abịa mejiwu maka isi friends m ndị na-akwado ọchịchị m na Ọhaneze ewolu m maka na ama na capital Igbo before ụlọ Enugu ka ọ dị ya ndịlụkwa enwere mmadụ one onye ma Igbo enwere ike ịrụ aka na ihe awụ ihe iji hapụ ihe ndị ọzọ ha kapko mana onye isi ụmụ nwoke ha bụ Austin Ugwu onye nke m onye na-asụ eziokwu kwuo na eziokwu wu eziokwu ọmara ekpuchi deputy m wu barrister Nkechi Agụbụzọ ọ nọ ebe a onye a na-akpọ ụtọ Kanandụ publicity secretary Ọhaneze Gozie Onowu Everest Ọzọnweke ndị niile ma Mrs. Chinyere Eze wụ the state woman president ha ncharụ ife nchechalụ na ụbọchị tata gafee na maya nwe etu mmesi gwa ha na m enwere ike ịbịa iji anya ka nji wee bịara nsikwa ebe ejekwa m ebe ọzọ wee jee nke ikpeazụ wee naba otu nkeji ọbụrụ anyị kamgbe ị banyere n'ịchịkọta ụmụ nwaanyị Igbo na Lagos ihe kwuru na adara ntịkọ na ụtụrụ anyị ajụjụ a siri ike ife o ji wee si ike wụ na gụnwawa onye Igbo ịmụ ife dị n'ime anyị onwe m ka mma ana onwe m ahụ mma wụ na ana m agbani
na-agbanị ka mfụ na oguge gbasatala ụmụ nwaanyị na mụ meligene na mụ kpokọnyọrọ ha ka ụmụ nwaanyị fụ onwe ha n'anya ha na-ekwu ofu ka ha na-eme ofu o siri ike mana a matara na mbụ enwere Judas in every 12 anyị enwe Judas mana etu osinado ebidoghị ya ebido nnọsigodo pụọ onye ọzọ ligota obidokwa ebe nkwụsịrị ife mma bụ na one day Igbo ya afụta onwe ha as one tigbue zọwuo ye gbatuo tebụl gbago ya gbago gbatuo ya gbatuo dị na leadership ọ ya kwụsị Igwe ekene m ụlọ n'afọ ụmụ nwaanyị ọha na eze Lagos steeti mụmụ Violet na-ekene si na ụwa ọzọ mma apụta mma awụkwalile onye Igbo etu m etu ọdụ na Igbo dị mma Igbo na-eme ọfụma Igbo na-apụta ebe dị swampi mee ihe owuru apụta na desert edozie ya owu na-acha Igbo na-eme n'obodo na-atọ ụtọ so mma hapụ Igbo jewe ebe ọzọ etu m etu ọdụ na so ana m ekene Igbo na-ekene Chineke mere nwụrụ onye Igbo wee na-ekene ma nwoke ma nwaanyị ma ụmụaka ma okolobịa ndị niile wu Igbo si ha biko ekpere ka anyị na-ekpe na-ayọ anyị nwa bụ ndị nne ka Chineke mee ka anyị nwee mmụọ eji ejikọta onwe anyị ọnụ ka ife a na-eme na ndịda anyị ife niile adapụtara ma si na mkpụrụ mmiri ma gbaa tụtụtụtụ ha ncha niile ka ọ wụrụ ife anyị akọfe ha ncha ya eburu solu 2021 apụọ ka arọ 2022 ụlọ arụ mgbanwe ịfụnanya ịdị n'otu udo ka ọ chịa na be anyị niile wa Igbo niile chele ọdụlụ Igbo mma ofeta Naijiria niile so ana m ekene Igbo wee sị na echiche unu chelu bụ echiche ọma ya agazili ụnụ na Chineke nna ya edewe ụnụ ife akụ ife enwe ka o ya eji wee chọọ Igbo niile mma kodat nwanne m jide nwanne m nke ejide anyị wee biri ka m biri okwu Igbo ka ọwụ so ọ ya adụlụ n'Igbo mma n'aha Jizọs afọ bụ barrister Mrs. Agụbụzọ Nkechi ọ bụ deputy women leader ọhaneze ndị Igbo mwa bụ osote ya abụ m onye ụmụ ojii na Anambra steeti ana-anụ m n'Enugu steeti na Udi local government ejolu m ejolu very well egwu ọ ka isi eme ịmara nne anyị a na-atọka abụrụgo m onye nwa awa na-eme ka ndị nwa awa ihe eji akpọ anyị ndị nwa bụ na anya mara aghụghọ iji onye nwa awa sọ m dịrị ọ sị gị waa bụ na ma ame mmekwa nke a na nke a karịrị mụ ọ ka isi wee ghọta ya ọ sị gị waa yes ọ dị maka nri na-amasịkarị kamgbe isi Enugu isi Anambra bịa Enugu gwa anyị ndị kacha gị na Anambra gwazie anyị nke kacha gị ụtọ esi m Anambra wee na-eri ofe onugbu wee batazie Enugu steeti enwere ofe ti m na-ekwu maka ya na-akpọ ofe mpụto ọkọsi ofe mpụta m wee ka test be ya beta ọ bụ ka ma test gị ọ na-agụ m agụ yes biko ka anyị kene Chukwu Opurobios Igwe Ejenga awọ Mrs. Anosike Adaeze Bright onye Nnewi yes ife kpọtara ebe a na nso woman leader wee bịa ndị Enugu their end of year party yes obi nwụsa aṅụrị at least ndị Enugu ha ri nre pụta na uju wee na-enwela aṅụrị n'agbanyeghị ife eji mara anyị erika at least ama na ndị Nnewi ha na-eme ọfụma ha na-akpata ego ha na-eme nwanne ha na-enyelụ mba aka na-eme ka ife dị ebe onye Nnewi abata na ife adị maka ọ ya achọ ka o change the situation ịghọtago yes at least ofe onugbu na ofe akwa ma nchọ ka mmisie ya yes thank you very much Gajah mana yang biasa nak tukar?
Let me